Igbo Igbo ekene m unu ebukwa m ozi ọma wee bịa n'ụbọchị nke taata. Asị m ebe onye nọ na-adịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ozi ọma m bụ ebe taata maka na a na-adawago Okongwu Dibia aka na ntị. Onye ikwu ekwuo na onye ibe ekwuo na ha na-adọzi aka na ntị si Okongwu Dibia wepụ aka na ihe anyị na-eme abụghị dibia nọ majik. Ndị dibia niile na market bụ magicians abụghị dibia. Ị market ihe ndị omenala mmadụ 10 8 na-eme majik. Ihe bụ majik bụ na ijide ihe aka ọmịa ọkụkọ ọbara, ijide nke aka ọmịa ewu ọbara, ijide nke anụ aka okowe mmadụ n'elu. Mana omenala bụ omenala ọ ya bụ agba afa agwa nwoke na nwaanyị si ya na ihe iyi eme na dibịa iyi eje ka ọ gwọọlụ gị nke a ka onye gị ọgwụ nke dị gburugburu. Maka Chinwụba mgbe anyị pere mpe ngụta na akwụkwọ asị na Chinwụba bụ the first dibịa nwere laịsensị ịgwọ ọgwụ. Mmadụ niile unu ma akwụkwọ Chinwụba kpọkọta dibịa, gọọmenti wee kpọọ ya wee nye ya laịsensị. Maka na mgbe gọọmenti bịa mee ya arrest kpụrụ ya jewe sị ha n'ihe ahụ ikwukwuye eso ọ gwakwa ha the same thing ọ gwa ha confirm mụ ya ọ bụrụ na eziokwu. Biko nụ ihe m gwa nwoke ka a na-agwakwa nwaanyị ma ndị eze nwaanyị a na-apụta ọfụ kwụsị na ihe a kee na vidiyo ntị ka unu fụ ihe nwoke ma anụnwa kwu ọ gwakasịrị ma Okongwu Dibia ma ndị niile na-eso ya n'azụ bụ ndị magicians na ha bụ dibia. Keenụ ntị ka unu fụ. Igbo mụrụ nze m ọzọ ewuchevoruwo taya nga bụ oyi onye na-ekwu bss pump ibe njọ abịa ahụ nleta ya bụ na ọnwa ndị sendele m vidio esendị nwoke izi n'ụlọ a na-akpọ Okongwu Dibia ya na mmadụ eyi wee alụdo ọkụkọ osisi ka ogene ọkụkọ nwụrụ so nwa asị na nwere onye ọbụla ya emenwe pụta so mana ọ bụrụ ụmụaka ka m bịara nọ ka m gwa ndị ụwa na nọsens ka na-eme ibe ahụ bụ ibe mmụazị ọ bụrụ nya bụ ọgwụ ọ bụrụ nya bụ dibia. Ibe bụ dibia n'ụwa ha bụ na ịchọ mme dibia bụ ịgwọrọ mmadụ ọgwụ ole, ịgwọrọ nwoke ọgwụ ka ole, ịgwọrọ nwaanyị ọgwụ ole. Isi na postu ibe ya bụbịara gị moto ka ibe ya bụbịara gị postu onye nwere ogwe na-ekwuru okwu ịghọtara onye nwere ogwe na-ekwuru okwu ya ekiricha nwa bibe nwanne nyaahụ mpụta nyaahụ klizi ọzọkwa mmadụ jidere ọkụ jide aka oke kokochere ọsọ na ọnya amụrụ ma ọ na-enwe ọcha ọnya mmiri nwere kabad ya na mmiri nwere ọkụ dibia mmiri last month. So ụmụ ibe ahụ na-ebu nọsens ọ bụrụ nya bụ dibia. So ibe ọ bụ na nọọsụ na nwere onye emenwe ibe ahụ ka ọ bụ na ibe ahụ ndị ba ji nwe emenwe dibia bụ n'ọgwụ ka ọgwụ gbanị ya na mụsịra na 2023 na m kwadoro ọbụma agwara m nsi n'ibe ọ bụla mmadụ mere na-enye diskoni mere m mmemme mvụsị ka m ji mmiri kpamkpam na iwu libra mmemme. So na ibe ahụ mere bie ụmụazị dị ahụ okenye dị na m kiche vidio ahụ okenye nọchara ime vidio ahụ okenye mere ibe ahụ nwere amara ihe mmasị ma nya ka ọ bụ ka ọ na-eme dị eme dibia n'ụwa taa anyị na-eme dibia ka mmadụ na-eme ụdị nọsensị ahụ ibe ahụ nwere isi bọt ibe ọ bụ nọọsụ na nwere ya eme ụdị ahụ anyị eme ya taata anyị eme ihe bụ ọkụ ejere gotere m dibia ihe bụ ọkụkọ dị bịa nso ka gbuo ya mana ọ nwere ihe njide ụdị anụwa ekebe m chika bụ ụtụtụ so ekebe m nwere ọlụkarị bịa m ma sị ka nwunye ọkụkọ nwa n'aka ka ọ nwudo so na ọkụkọ nwa na amara m ka anyị eji anwụde ibe anyị dị na abụsọ tu ka anyị dị so onye na-eme ụdị nke onye na-eme m vidio na-ahụ ya na-arụ ọrụ ọya nwudoro ya n'aka na-emekwa onwe vidio so na ọ ya akara mma na m kekwele n'osi dị ebe ọ ya aka mma m kekwele n'osi kata m ya ekokwecha emecha mmadụ bịakwa na machọ mmeelikwe ọzọ njikwele mmadụ meelikwa ya pụtara nkekwe ya n'osi n'obibe aka ọ ka bụ ama m na Okongwu Dibia si na ọka nwere ya n'aka ka ọ bụ ka ejide were ka nke ma nkede nke m ekede n'ozi emecha ọbụla nke m meziri abụrụzi ya ntụ ahịa nwudokwa n'aka ma emecha so ọkụkọ ahụ dị ebe bụ ọkụkọ ahụ dị ebe ihe igbo anya mma na ọnwere ibe na-eme ọkụ ọkụ bụ ọkụ ya na vidio te ọkụ nkịta n'igbo mma na ọkụ ebu na ọnwere ibe na-eme ọkụ gwazili ụdị anwụ ọtala idebia godo ya na ọkụ anọsọ minis ịghọtala ọnọsọ minis bụ ọkụkọ yes gosiri ndị ibe na-eme obodo ọ dị mana ibe anyị na-abụ ịchọ ka ịmụta ibe ọma jos delme nwe mbọs ka m gba gị ha na-eme maka na ibe ahụ nọsens ka ọ bụrụ nya bụ dibia agwara m na majik abụrụ dibia majik na ọgwụ abụrụ dibia majik abụrụ dibia ibe abụba na-eme ha na-ebu ihe mmụazị ka ọ bụ mmụazị na-eme ọdịbe ahụ so mana anyị agbapụ ya ọsọ nwe na onokwu mmalị ma ss pond ọkụkọ dị ibe nji ejide ọkụ ji dewa ọkụ ebe ka ọ nọtọ ọdụ
bụ ka akwụkwọ nwere ike azụma nwere anọda ten edeba na ọkụkọ ọkụ nke oke gotara na ọkụ adịghị ọkụ site ndị onye na-alụsị m ọkụ nwetara m nya ka ọ nwetara ya ndị bịa ebe na-ebidote ọkụ amal na so na nwa bibe eme taa ịbọs na nwere ihe emenwe onye ọbụla ya emenwe pụta anyị agwa na nwa bibe a na-eme n'ọtọ aka anyị makwara nwa bibe ma ebe ọ bụrụ nya bụ ọgwụ ibe onye nwere ọgwụ na-ekwuru okwu nwere ndị nwere mmaazị na-enwecha ọgwụ nwa gbado nwebelebe ahụ so anyị agwa ka eji eme nwa bibe ebe ọ bụ na-eze dozi ọkụkọ osisi ka ọ bụ gị na ọda nya bụ na nwere ozi onye emenwe ọha ndị bịa gwara ọzọ gburu dibia ka ọ ma ịmara nke ọzọ ka ịmara nke mara nke ọzọ mmadụ gwara gị ọgwụ ahụ mmadụ mere gị nwa bibe so na isi na nwere onye emenwe pụta ọ dịza ka ọ bụ ị na-amasazi ndị dibia ka ibe gị aka so nwa bibe anyị eme ya tata amapụtawo tata bụ ọyị ya bụ ọkụkọ dị ibe niile bụ ka nwa bụ ọkụkọ nwere ma akpụ dị nwa osisi ka ọ nwere ma akpụ dị nwa bụ staff ọ dị mma aja try ya ọ nwere na anyị agwa m nsogbu ọbụla emere send n'ime n'ibe ọbụla ka nla anyị mmezi ma na nwa bibe na ịhụrụ mme ọkụ dị oke ọ dị na-eme ọkụ ịrapụ ọwala ọzọ na ọkụ dị mma ọ dị oke ya bụ ọkụkọ dị so ibe njerapịa otu afọ ọnọdụ bụ na ịma na ọkụ ọbụla na-ayọ ọya na ebe mana ọ na-ayọ ọya ọkụ na-ayọrọ ọya ebe ya mana ọya na-ayọrọ ọya ibe ọ bụ ọkụkọ dị ka ya emekwu bụ na enwere iti enu enye anya na ọdịa na anya na-abụ na anya ọdịzụlụ ọka nna gbesi alụsọ ọbụla ya ọkụ ya nabata iwu so ibe ọsọ na enwere onye mmenwu ibe anwa ya na-eme na nwere onye mmenwu anyị agbaba na ibe mmụazị ka ọ bụ mụnwa kpọlite na ibe mmụazị ibe mmụazị ka mkpọrọ ibe mmụazị ka mkpọrọ ebe mma gbakwu ya na ka ndị ọhụrụ na-esa dị ka bido tu ọ na-agabụrịte ọkụkọ ahụ dị ịwa abụrụ m bịa nso ka m na-abụ dị ọkụkọ dị ịwa so mụnwa chọrọ nke dị ebe ka anyị nwe menwa bụ ibe azụ na nwere emenwu ibe mmụazị ka ọ bụ nke dị n'ebe ọkụkọ dị ọ dị oke ọ dị na-ayị ihe nji akpụkọ ya ebe na ihe nji akpụkọ ya ebe ka ọ dị ebe ma emewa dị ọkụ dị oke na ekwule ọkụ dị oke nwere na-eme ya bido tam so o ji nwa akwụlọ bụ na nwa bibe na anyị eme nwa bibe bido nwa ọkwa ọkụ dị ọkụ ọbụla na ihe ndị arapịa ọdị nwa bụ ka ọ nọtụ nwa obele ọdụkwa ịghọtala ka enwe na-eme nwa bịa n'okwesịrị ka ọ bụrụ ụdị ya ka eji eme nwa bibe ọdị ya ka eji ama ọkụkọ eji ama nwa bibe na-eme so oluwo na mmemme nwa bibe anyị eme nwa bibe taa ebe azụ na enwere eme nwa anyị eme ya taa ọ ka mpụta ọchọ mụ Video talk about when you
ikele video ya no ni be won ikele video ki video to mo ni o mo ama wa bi ngba ai wi wa bo ko de ko na no ko o ko tempo o ko ka de oke e lo ka de oke men de mi o to anu wa ka ana wata fi na eme bas ma nwere eme nwa bi ya ba na o nwere ibe mmadụ ihe eme na mmadụ kuzele ka eje eme ọbịa mmadụ n'ụlọ nwa bụ ọgụ mmadụ kuzukule nwa bibe so ọnya ka anyị na-eme ibe imezi na ime ibe n'ụwa nwe si na nwere eme nwe na nwere eri buru chukwu Okongwu Dibia nke ka nna agba mali atata bido tam yo njo abadote ibe njo abịa ta ya bụ ọ dị m ka ibe data na bi m yo mwazi ka ọ bụ mwazi ka na amụta ka eji eme ibe adị nwere ya mwazi na kana bụ yo ayi mmebe dị ten ihe bido mụ na ọkụkọ ahụ straight ozugbo okay jemi boro ihe eji na bido mụ na ọkụkọ ama na nwere ọha dị ten na n'ọwa ọdụ ama na nwere ebe na-eme ọkụkọ ọkụ dị oke so ụdị akụ dị osi ka ọ nọ ya ihe ndị debe n'osi nwebara ma bụrụ ha na mmadụ ya n'odoro mmiri ọbịa anyị so dị akụ ya dị ngwa biasa deh no diva abiva ra ne ka biesi roto ya na me bu ko eji adem ya aka mu so yo bona melive obona gbagojuru na ya me ne ka mmali obona melive obona gbagojuru na ya me ne ka mmali ya dibia gwara zo mono zo bulu dibia omu balunu ne de staff mo ofuma so ba no ngoro ya me nwa biva ngba gasa dem ọkụ aka ịchọrọ ka ọnwụ ọkụkọ aka ịchọrọ ka ọnwụ ịchọrọ ka kpọnwụ ọkụkọ anwụ ịchọrọ ka kpọnwụ ọkụkọ ahụ ka ọnwụ le te gazon crève de tamonia mom la va yon ko le gazo oga na ga pas mo bele ka o ni de to kwa of mom o kwa kan cholo ke anale bon te ile no bala buwa kwa no just buwa kwa bele ngula don ne ba ni video ika ga to azo ni video kwa zo woni video to na kwa buwa kwa bele ngula ko ngoro pata woni video to kwa and I want okwa ala mi okana video okwa so na ngi Okongwu Dibia si ni meche ile na onye meche na nwere emenwe ka ọ bụ ni mechere na nwere emenwe ọgwụ mmadụ kwụ nkere m ibia ibe abụ na eme na abụ nonsense ka ọ bụ ka ịmara nke na ịmara nke ọzọ na ọkwụ nya dalibe bụ ọkụkọ otu ahụ ndị ka kwesịrị njọ isukwa na ọka nwụkwala ya n'aka nwụle ya n'aka mana nwụkwa ya n'aka isukwa na ọka nwụle ya n'aka anwụlọ n'aka ịghọtala na so ọka mma ụdị a nwee mmegudile na onwere ụlọ emebiri anya na isi na ọ nwere ibe mmadụ na-eme na mmadụ emenwere mana ọka dibia gbara ọzọ gburu dibia mmadụ m gosiri na ibe abụ na-eme ọgụ kalịla obodo ma nwere eji ekwu okwu ibe abụ ikwuru iwe bụ ọnụ ka ikwuwele isi na nwere emenwe ibe ime ọkwụ dị mụ na bụrụ ọka na okene kwuru ọ bụrụ m bụrụ ọzọ na ma nye nwa bụ ọkụ jide n'aka ss power na-ekwu
agwara m unu were unu mmadụ ife ọbụla mmadụ imere ju gbagojuru na onye ndị wayo ahụ na-eme ife wayo omenala ife wayo mere ka mmadụ n'ụlọ ya 2023 anụ anyị kwadola ọgwụgwụ onye nke na-ejide ọkụ nwe o jiri ọkụ pido ọkụ keche ife okele agbụ nwere ọkụ pigbu ọkụkụ ọ bụrụ dị ọgwụ m na-eli ọkụkụ na-eli ọ dị ka ịtụbagara ọkụ n'olie ozugbo dị n'ime ebe nzikọja ka ọkụ ji wụsala ebe a ọkụ wụsa wụsa nọdụ ebe a nọdụ ebe a nọdụ ebe a ụjọ ọkụkụ kpucha ya mma mma ka o mechaa ya ọbara omegbuo ya ọbara mma anyị chọrọ omeli dị ọbara ka o megbuo ya mma ka ya nwụọ ji azị ka onye melezi n'arụ ọ dị akụ kwesịrị ka a na-eme ka onye melezi n'arụ nye ya ọbara megbuo ya mma ịma na ọkwa ugwu ọ dị akụ kwesịrị sonye na amị ọbara agwa m gị bụ Okongwu Dibia ọ bụ na dibia ka ị na-emekwada aka mee dibia iji ze na-eme ime ive isi na ọhụrụ ya emenwe ya n'ụwa iburo chukwu onye abụ mere bụ mmadụ m gosiri ebe ahụ o mere iburo chukwu so otu nwa mmere ya na ebula ka o ji daba ọkụkọ edi ọwụ otu aka kwesịrị ka a na-emekwe ịsụkwa na ọka nwụrụ n'aka mana nwụ n'aka ọ dị ka mmadụ m ka mmadụ na-apịgbuo ọkụ apịgbuo ka ọ bụrụ nwere mmadụ na-echebe ọkụkọ ụdị akweje ụdị ike ibe ọbụla na-egbu ọkụ ji amịta ọkụ ọ bụrụ ịbịa ibe jide ọkụ nna mụrụ m jide ọkụ na pigbu ọkụ eme ọkụ ị na-apịgbu ị na-eme ibe ọkụ ya tụla gosi na nwere sọntịn na-amị ya ibe na-arụ na-atụ apị bifo ọnwụrụ ugbo mma ọnya bụ na ibe na-egbu ọkụkọ ọ bụrụ ịbịa nwere ipido ọkụkọ aka ọkụkọ eme ome ọdị ọ bụrụ ibe na-egbu ịchọka iche mba n'ime ịbịa na be m bịa mba n'ime nzukọ gị ọvọ nchagbu ovu na-egbu ọkụkọ ọfụma ebine kọnfam ịma na ihe emebe ịtụba gị ọtụ apịba ọkụ tụgharịa ime na abụ niile bifo ọnwụrụ ụdị akụje so ibe nke a mụnụ mere na arọ m chọmakwa ibe mụnwa ibe nwe ka m ji mee ka mụnụ sụọ na nyagwu na akwụkwọ na ibe akwa bụ na ọrụ ka esi eme na ọkwụdịwe mana ọrụkọja kpụgbu ọkwụ na ọkwa nwụrụ bụrụ na-emere ọlị ya majik ibe onye nji ọkwa nwụgo ọ na-ebidote ọkwa ụmụ ohu gbula ọkwa nwụrụ so ụdị amụrụ ka wọzi ka eji nna eme ibe niile unu na-eme bụ nọsensị majik kwunne amụrụ m iwu na-eme emiche mana amala na ọgwụ dịkwazị mmazị nwere ọgwụ rinne mmazị nwere ọgwụ karịrị mmazị nwere ọgwụ karịrị ibe mmazị m so mmali atata isi na ọgwụ adịrọ jues anya na peses pawa na agụleri anya agụleri ka mbụ kwụsịrị agụleri ike mmemele gị majik na-afụrụ dị iziri iji kwapụta ụwa gị nzukọ gị majik na-afụrụ ịghọtala mana majik ka nna agụ na ọ bụrụ nya bụ dibia bụ ịgbara mmadụ ọgwụ ole imele mmadụ ihe ole ịkpọrọ ọmụmụ nwoke a na-apụ gosi anya pụta ọgbọ ya pụta ka n'oluwo na omeme ọnụ ka ị na-ekwube mkpọ m ji na-akpọ mmadụ gị bụ Okongwu Dibia ma nke ma masta ga abụ na achọ m kwunu mee ihe ọbụla o nwere ebe ibe mme ibe achọ m kwunu mee unu bute sọntịn ebe ndị dịla kwunu mezie na abụ ebe ọbụla unu na-eme unu na-emewu ibe achọ m unu je unu ebute ebe dị ka pụta akpati na ebe ya nwere ebe ya dị n'ime ibe ndị bụ nweta akwụkwọ na-edi 1000 ndelu na wuju onye ime akpati a wute akwụkwọ ndelu na de wuju ebe ahụ na ebido kwa anya exactly uri ahụ ọ dị unu ebido ebe ahụ na ego ibe ndị na emechiri emechi ọ mgbe ebido na ibe ahụ n'ihe mmezi dị na abịa ozugbo kwuo iyi imechi enyi mepe anya ọ bụrụ imechi anya na imechi enyi mepe anya gbancha anyị na-abụrụ 1000 ime anya ngị bụ Okongwu Dibia ivu onye na-eme evu onye na-eme anya mmemme ete ego azụ na majik ego na na-eleri elu mmemme ete ime ngwa ya melia ka ị na ngagharị isi anya na-aga nne mmadụ iri nne ime anya mmete 1000 na-eli elu nya mme kalụ wee libezie elu ọkọrọ majik asị elekwu nne m nọsens ọkụkọ dị
gbuo ọkụ final ọ dị akwụkwọ kwụsịrị ka ị na-eme ọ bụrụ ịpụta ị na-eme ya na-eme nọsensị si na na-eme majik ijebe mmadụ ahụ ama ọ bụrụ ma odidekwu na amụ amụ ụmụnne unu anụgonu unu enenesigono unu afụgono ya maka na okwu anyị na-ekwu n'ụtụtụ ka anyị kwukwa n'abalị siwepụ aka enwe n'ofe tupu ebido ghọba aka mmadụ. Igbo ka anyị bido nwayọọ anyị bido n'oge chụba ewu ojii tupu chi ejie maka na ihe anụnwa na-akwado mbụzi a na-akwado ize n'ala Igbo anyị okwu ozedo nwoke zee nwaanyị mmiri zoo n'ahọ gara aga mebisa ihe ajụwa ha ese ka amalị ihe mere mmiri maka anụta m n'egwu Ọsadebe Oyawo mgbe ọkụ gbaa a na-eji ajụ ese n'ahịa ka mmalị gịnị ma ahịa ji gbaa ọkụ nwatakịrị ama m mgbe ọ ya bụ nwatakịrị nwa nwoke wudi mkpa mmadụ nwa the age of 20-25 a na-eji ajụ ese ka mmalị ihe gburu ya nwa agbọghọ tolu oko ịnụhụ dị a na-ajụ ka aja mmalị ihe ji ya nọ na dị mana kịta nwatakịrị nwa the age of 18 akpọ ya glorious exit nwatakịrị nwa the age of 19 ede ya gone too soon mana ama njezi jeju ese ihe gburu ya onye ọbụla chọrọ ịnụ ụlọ elu onye ọbụla chọrọ ịbụ ọgaranya n'ikem ọgaranya weta isi bịa were isi biko nụ ụmụ Igbo anyị ejighọ ngwongwo na ngwongwo amala anyị eji agba m mbọ ka ọ dị n'ụbọchị ọzọ.